bata Jesu bata ịkpọpụta ịkpọpụta ịkpọ asọnobi Kwuo So Ofu Okwu gị na-enye ndụ ịkpọ ọnụ ya obi m ga-adịrị Kwuo So Ofu Okwu gị na-enye ndụ ịkpọ ọnụ ya obi m ga-adịrị. Isi gị nwenụ obi m na-achọsi gị ike ị ga-ala kpọrọ nkụzi achọ mmiri bata ka mụ na gị biri Jesu biko bata Jesu bata ịkpọpụta ịkpọpụta ịkpọ asọnobi Kwuo So Ofu Okwu gị na-enye ndụ ịkpọ ọnụ ya obi m ga-adịrị Kwuo So Ofu Okwu gị na-enye ndụ ịkpọ ọnụ ya obi m ga-adịrị. Onye na-enye ndụ ahụ na ọbara gị bụ ezi nri nri na-enye ndụ n'ebebe bata ka mụ na gị biri Jesu biko bata Jesu bata ịkpọpụta ịkpọpụta ịkpọ asọnobi Kwuo So Okwu gị na-enye ndụ ịkpọ ọnụ ya obi m ga-adịrị Kwuo So Okwu gị na-enye ndụ ịkpọ ọnụ ya obi m ga-adịrị. Onye ebere gbaghara m njọ m meghere m ebere onye nwe bata ka mụ na gị biri Jesu biko bata Jesu bata ịkpọpụta ịkpọpụta ịkpọ asọnobi Kwuo So Okwu gị na-enye ndụ ịkpọ ọnụ ya obi m ga-adịrị Kwuo So Okwu gị na-enye ndụ ịkpọ ọnụ ya obi m ga-adịrị. Onye nwụrụ n'obe kpuchido m n'ọbara gị n'ọkọnụ ọbara ijiri gbata m bata ka mụ na gị biri bata onye nzọpụta m bata ka mụ na gị biri bata onye na-agwọ ọrịa bata ka mụ na gị biri bata onye na-enye ike bata ka mụ na gị biri Jesu biko bata